in our own culture, in our own tradition. As in, the most important thing for me is that I take up our own culture, tradition, and help remodel it and sell it to the world. Because I ain't here na Igbo, and I want other people from all over the world, in Southeast Asia, in Europe, in North America, in North Africa, in the Middle East. Kahamana, ndi Igbo. We were the most egalitarian society in the whole of West Africa before the colonial masters came. Ọhaneze ndị Igbo ndị ọma, ọhaneze ndị m na-agara ozi, ọhaneze si na anyị kwuru na anyị akwụrụ, na anyị gbawa anyị agbawa. Anọ m n'ala mgbidi taa ebe mụ na Agụji Ugo, nze shiri ike, nze nwokorobịa, nze na-eme ihe na-arụtụ aka ebe ahụ Igbo chọrọ ka arụtụ aka. Onye nke m udo gachi ịma ụta isi nọrọ. Yes. Kedu ihe anyị na-ebe a taa biko? Tata bụ mmemme ịtụmụgo m mbụ echigo m ọzọ chiro ya n'isi. Tata na-akpọ ndị nke m, ndị Igbo niile, ndị my village people ka ha bịa celebrate with me. No ihe ziri ezi ka anyị na-eme ebe a. Ihe ziri ezi? Yes. Ihe Igbo? Ihe Igbo. Okay. Ịma n'oge mbụ a na-ahụta ndị chiri ọzọ ma ọwụ ndị na-echi ọzọ ma ndị chiri ọzọ na nze n'ọwụ ndị agadi nwoke larala ụwa nka na-ejide mkpọ ehu aga ka ezi ọ bịaziri na nke ọgbọ a abịaziri na-enwe ụmụ okorobịa ndị gbachapụ otu mụ na gị dị onye ole anya ọ ga-ama na ụmụ Igbo zuru ezu. Biko kọwara ka ezi otu esi wuruzie na enweghị this cultural awakening na ụmụ ọgbọ anyị taa. Daalụ nne Anyanwụ Idueri bụ ezigbote enyi m nwoke nke na-eme ka ndị Igbo niile bịakọrịta, unify Igbos. I bless you. Thank you very much for what you are doing. Yes, ọmụnwa ka ọ bụ. Ịma na asị na a na-eme eme a na-afụkwanụ n'anya. What we are doing here today, I am a young man, okorobịa. Masịkwanụ na Chineke agọzikwalanụ m, enwere m ụmụ, kpatakwa ego, rụọ ụlọ, ekwara n'ihe kwesịrị okorobịa. Nke fọzịrịnụ ị ga-alọtanụ obodo. Isi dị m n'elu daa, esi m obodo mgbidi na ụmụ ekwe ka mụrụ m nwa ụmụ mmana m. Asị m okay, emechago m everything. Yeah, say okay, now a ga-eme nke bụ ntọala mbụ ichi ọzọ. So okorobịa jecha everywhere. If you go out far and wide, travel far and wide. I've traveled several countries, but the most important is that nke eba bụ nke the most important for me, because this is my roots, this is my source. Abụ m onye Igbo, a proud Igbo man. You understand? So as m kan chi ọzọ, ihe anyị na-eme kịta now bụ ichi ọzọ okorobịa. We want to let everybody know what we are doing here. It is not a small thing, right? As na onye nze na-ekwu okwu, ndị ọzọ emekwanụ gịnị? You listen. So what we are doing here today is to celebrate our culture and tradition. Ndị mba anyị na-akpọ ya technology bụ nka na ụzụ, mbụ ihe na-eme. That is what I do. But in our own culture, in our own tradition, as in, the most important thing for me is that I take up our own culture, tradition, and help remodel it and sell it to the world. Because I ain't here na Igbo, and I want other people from all over the world, in Southeast Asia, in Europe, in North America, in North Africa, in the Middle East. Kahamana, ndi Igbo. We were the most egalitarian society in the whole of West Africa before the colonial masters came. So, we are big people. And actually, Kahamara or Menalai, the Manakol no Odema, so that as Okorobia, Ipatego, you come back home. Come back home, Bia me he ekwesi, Mbunu ichozo, Ibunu ichichi, Ibu marry your people, things. So Kahamara na Idazura dazu na okay. Oh,
Agụjugo nke mbụ n'ala mgbidi. Biko kọwagodiri ụmụ Igbo na ndị ụwa niile na-ege anyị ntị taa otu ndị mgbidi si ahụta ọdịnala na omenala Igbo nke mere iji na-echi ọzọ taa, maka na agarịkwala m hụ ndị nze hụ ndị ọzọ ibe gị ebe ha nọkwa na ọ na-atọ ha ụtọ. Biko kọwagodiri ụmụ Igbo otu ndị mgbidi si were ụdịrị ọdịnala. Ịma na mgbidi ndị be anyị na-asị mgbidi buru n'isi. We are a border town between Anambra and Imo State. A beautiful town, right? And the sweet thing about Mbidi Muna, our people are aware of the cultural reawakening that is happening in the whole of Igbo. I call it Igbo Renaissance. It's happening. And our people have made it easier for anybody, our son, Umuoke, Umuwai, if you are far and wide, as long as you are interested, Ichoro or Masirigobi, na Kibia Menhe Ordinala, nobody will support you. We are very, very, very strong and rich in cultural tradition. You understand? So, each also will a very big thing in Mbudi, and we in Ndinze, they are old. We have the young. In fact, I am among the youngest Ndinze that we have now. But notwithstanding, we have a very young Nze from my village. Okay. You understand? That is to tell you that we are embracing the youths. My people, my village, Mbudi, my town, Mbudi, we are embracing cultural renaissance that is happening in Alibo. And when this renaissance is kicking off, you understand? Push it to the whole world, and that is what we are doing here. Igbo ndị ọma, ihe awụ ihe a na-ewetara unu na aka ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Anyị na-akwado ihe ọbụla wụ omenala na ọdịnala Igbo iji were ya na-eme nkuzi, iji ya na-ewere ya na-achịkọta Igbo ọnụ na ihe nke anyị na-akpọ Unify Igbos Now. Ndị mgbidi wu ndị oru akwa ya? Ndị mgbidi wu ndị oru group bọdara na mgbidi na oru West, oru East na ebe ndị ọzọ. Ndị mgbidi wu ezigbote ndị Igbo a na-ajụ ya ajụ, a na-akọ ya akọ, anakwanụ ewepụ ya ewepụ. Agụji Ugo 1 na mgbidi. Ala Igbo na-ekele gị. Ala Igbo si gị jide nke iji. Ala Igbo si gị nke ahụ na-eme dị mma na gị mere ya gawa. Anyị werekwa ozi a na-ezigo ụmụ Igbo. Biko kedu ihe na-agwa ụmụ ntorobịa na-etolite maka ihe gbasara ọzọ na nze? Ọ dị very simple. Iwu onye okorobịa of Igbo extraction. Nna gị bụ onye Igbo. Most importantly, nna gị bụ onye Igbo. Chetakwa where you are from. Remember home. Remember home, it is key. We migrate, we go a lot of places, develop places. But as you are developing other region, remember home. This is part of developing my own homeland. I am bringing things new. Come back home. Those your new ideas. Chineke jiri gozie gị weruta ya ụlọ. Yes, that is the key message I am sending to my Igbo brothers, especially the men. You are very important. Makana oge aluraga. We the men, we had to, stop going to school because I bunde nagwa akwụkwọ mgbegbo, and it took us very far. But after the war, what did we do? We had to step back to recoup what we did. But now there is a renaissance. Ndị Igbo na-agazi akwụkwọ na-agaru ya n'isi. Mwa bụ onye nze Agụji Ugo nke mbụ na mgbidi, agara m akwụkwọ gụtakwala ya nke ọma, marakwa na ihe ziri ezi, the most important thing that can move obodo forward. So I am telling all the youths, all the men, young men of Igbo extraction, come back home, cheta ibi isi, and come back with those ideas and develop your homeland. Mbo Ali Igbo, thank you. Koganihu. Ali Igbo kwenu. Ali Igbo kwenu. Ali Igbo kwezwenu. Come on.